Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m ụnụ ebe ị nọ niile na-aya sị m ihe nwa ya emelụ nwoke melụ nwaanyị n'ụbọchị nke taata. So biko na enwe vidio nchọkwu ndị because na anyị na-ekwu okwu insecurity and like this. Ụfọdụ ndị be agha na-aga efe na ntị. I don't know why eji bụrụ na anyị na-ekwu ndị na ebe everyday na-eji mkpu kwa mbọsị ọtụtụ ife n'abalị na-asị ndị be anyị ihe na-asa n'anya, pay very attention to details. Ụfọdụ ndị mmadụ na-amụ amụ na comment section, ụfọdụ kwụta ha nwere ka afọ the video abụrụ na ọ bụrụ ya ha chọrọ na dị ya, mana mgbe ọbụla ohi itili obodo ha gwem ọbụrụ Mathias na reality ihe itigo gị, mana mụ anara eme ihe reality ka Mathias ma gwa gị the basic truth need ihe ma as mmadụ. Enwere ihe ị na-notice n'obodo gị, put it out there for people to see. Enwere new security update in chọrọ iweta na this video. Ị na-enecha this video, enwere ka isi notice ụdị ha bụ ndị obodo unu ka ebido arrest when those kind of people na-eme that thing. Enwere signal ndị Hausa na-anya ọkada na ana Igbo anyị si eme gịnị si pass along her information. So biko nene this video, pay very much close attention to it, and also share ya ka onye ọzọ soro gị fụ ihe n'afọ n'ụbọchị nke taata. Ekenekwa m ụnụ ka ọ dịkwa. Orifte youth question. Onye na no ne odiefo Jamaica ofon di ke one of ụmụ ike. Ife nje kwuru okwu awụ na ote na njuwe ma gbakwa. Ọwụ na anya ya afụ ife awụ machine. Ọkwifletu machine dị n'ọkụ a kwesịrị ido ọkụ a kịta adụ n'enu ife a kwesịrị ido etu a. Mana ị na-anya efu etu ọkụ a so edo. Efuli ya. Ife awụ new pattern. Ana ndị na-eme ewu ndị ugwu na-eme. Onye nke ejidego m onye nke more than 3 times n'abalị. Ejide emechakwa onye tinye ọkụ, nya gbatuo ọkụ a ka ọkụ nwube etu ndị ọcha lụrụ machine si wee rụọ ọkụ n'abalị. Ọjụ. Mana ị na-anya ife adụ nke ọwụ koodu fanwa mere n'onwe fa ji ama machine ibe fa. Maka na onwe ịmụ na ndị esika onwe ifefe emewu. So ife dị n'ime ya ewu ọ na-eme a na-ekwu okwu insecurity, ndị mmadụ na-eneglect ya. Ọwụ na chiji n'abalị kịta ọya nke a kịta awụ ọha agbaghị na nke ọya agbaghị ọ bụrụkwa nna ka emeli o nene mechine ọnụ fụrụ nwere ọkụ a nene onye Hausa bie nke a ka ọya agbaghị wuchi na nke a dị more dangerous self. Then kama ihe amazi onye ọnụ na fan on operation rute n'ebe kamera dị ha agbaghị this one agbaghị nke headlamp a kịta onye reflect n'ihu ya camera will not pick the main person. I want all those tricks. So nwa na-ekwu na enwe Warrift Youth Association ma ndị security we will stop any motorcycle ọkụ ya dị n'elu etu onye ọ na-afụrụ ya nya aha kwana onye ọ na-afụrụ ya nya aha. So iwe ma na ụbọchị taa ya adụrụ anyị na mma menu this video ka ọ gaa viral. Okay, ụtụtụ ọma ehihie ọma na aṅasị ọma ebe ọ bụla ị nọ n'ụwa niile. Onye na-anụ onye bụ Justice Ozobi. Okay, ụmụnne m ndị Igbo, ọnwụ ife isi ka nkọwa tụrụ some of us because na edego m ya na write up, but it definitely seems like maybe na most of people that are new English. So ọ dị ka m mere emezikita videos ka nsụwa ke na asụ Igbo anya mara ka ndị ba ya ga-aghọta ya. Come on, because of my busy schedules but na mmadụ emekebe videos enwere m time ituku na camera every time na aka akụkọ. Now listen, ekwu m sị na one of my write-ups asị m ịkpọ mmadụ sabo, ịkpọ mmadụ efuru efu, ịkpọ ndị mmadụ nke a maọbụ nke ọzọ, ịkpọ ndị mmadụ iyi amarụgo ndị Igbo anya ahụ na social media, and ndị ha na-akpọ ihe abụ ụmụnne ha. Mgbe na-enye ndụmọdụ sị gịnị ka ndị Igbo ji, gịnị kpatara onye Igbo ji achọ ime ihe niile ọ ga-eme ka nwanne ya daa. O nwegasị ihe njiwe maatụ. Nke mbụ bụ ihe gbasara IPOB. For example, IPOB mgbe o bidochara ọfụ, so many of us nọcha na IPOB a mgbe a bidochara ya ọfụ, mana ịbata you rate your own opinion. Ọ bụ na ha achọghị ya, ọ bụrụ ya bụ the reason gị na ha ga-eji wee nụbọọgụ, ọ bụrụ ya bụ the reason gị na ha ga-eji gbaba mgba dobe aka n'ọnụ. You understand? Mụnwa bụ somebody believe that na for example, if I throw my own opinion, I will do that my opinion. For example,
Open answer na mmadụ amaghị emete ihe dị otu a dị otu a. Yeah? I would like to prove no matter here by imebezi the thing. Agama the reason why you fall in what you are doing. Kunu what ihe na-ekwu. Among reason o jabu obu na ekote one opinion onye Igbo. Ogbobazi ha na-eme mgba. Try baze by all means ka akwatu ihe niile. Ogosi ho na ima ihe ogosi na dị nzuzu. Now you now devote 100% of your time fighting somebody, doing something or the right. E when na the kanomato. Ụfọdụ mice na the kanoma has got here gbasa Biafra, right? Na ka o si azi ya dị mma. Nna m, ị mara ka ị ga-esi ezi ya ngwa biko zọba ya ụna ahụ. Hapụ Nnamdi, zọbagodi ụna ahụ. Ndị mmadụ ihe bere vizi gị na ha fụba ihe iyi na-eme. Ị na-aghọta? Ndị Igbo si na ike dị na waja. Ị mara the real one, ị mara nke ahụ ị ga-eme bụ the most important one, bụ the most real one, ọ dị gị ka onye nwa kacha. Biko jee mee ya. Afa it is na Nnamdi. Mwa so no onye si ihe Simon Ikpa na-eme na East mgbe obi woto ya na mwa draw interested in ya na that thing totally rubbish. I kicked against it, but at a time this can watch and can figure how he also ends. Oga habu mwa ga reason why Simon falls. Mwa watching get phone ko suweda abuna ya buna gị na kpụpụta ụmụnne gị ukwu n'ama. Nnamdi amaghị emete nka Nnamdi amaghị emete nka ọzọ. Nna mebezie nke ahụ Nnamdi na-amaghị emete. Eji m IPOB we matụ na IPOB so many of us na ya mgbe ahụ ebiruchere ya ọfụ. Man ọ bụ na ha jụ na ha ndị mmadụ das ndị fọm na ya jụ na ha ga-enwe agaghị ewere your own opinion. Ọ bụla reason ga-eji gbaba ha mgba for crying out loud. I am up here. Now mụ abụ onye believe that na agaghị enweta ihe gbasara Biafra without iweta politically. Even Obi Kubana kwukwere nke one certain time ago and I buy the idea. Nkwoni muche moke ọ marakwa nko esi ewote nke ya mebie ka anyị nwa mebe nke anyị ọbụla mebe nke ofu ala ka na achụrụ efi ya na-emekwa ka ndị Igbo nọrọ ọfụma ọrịa ka anyị na-eme gịnị skul na nusoro ụmụ nwanne unu ọgụ mụ nwee believe that na ihe nweta Biafra without iji political system wee wotie kpatara nje gbaba mbọ so okay let me raise some umbrella of youth ka anyị makene ka anyị ga-engage ka whether we can engage Nigeria through political system in the sense that the dialogue system ya ka ma agaghị agba egbe agaghị anụ ọgụ na anyị nweta ndị ọrụ na-eru n'okwu ihe dịka ọ bụ na through my own movement I nweta levels of ọjụ ka and devil mind na ndị otie with Peter Obi na my own ideology I nweta those capacity na my own movement and see that na nweta Biafra Gabra is just a sign of paper without gun and I have to prove it by create an organization work back towards it fight back by all means teach ndị mmadụ ihe my organization is all about and ndị kwetere join ọ bụla ọzọ organization m gazi ahapụzi ihe kwesị ha ime nụbagoro ọgụ gbasaba IPOB mgba nụsaba Nnamdi Kanu ọgụ sizi na nke Nnamdi Kanu na-eme abịrịa ọ nwere ihe ọzọ unu na-achọ na-abụrọ ihe a na-ekwu okwu ọ bụ na isi Nnamdi Kanu na-agasa ala Igbo mee nke ahụ dị suppose that is ịmara ka esi efisi ala Igbo fisie ka iji wee gosi ihe na ọ dị wrong ịghọtago ọkwa na-akọ ha n'ọnụ nke onye chi biko ya zere onwere uru anyị ga-enere igbo nwaanyị mgba the sky is too big it can contain everybody na ọ bụ na ịmarụ gịnị ka nna n'usoro gị ọgụ mmadụ writing mebezie nke ka mmebe nke m ka anyị mara onye ya emete at the same time ịfụ nwanne gị kpụpụrụ ya okpu si ya na anyị na-atara anyị ihe ndụmọdụ emere ka nwanne gị bụrụ onye kwaturu akwatu o ndewo nke onye chi biko ya zere tụsara m ya bụ meseji daalụ onye nụrụ onye Justice Ozobi the leader and the founder of Igbo Youth Movement ndewo